ya. Ịdị sure? Ana m abịa. Emekwala ka ọ laa o. Ihe akwa anụ 2021. Anụ 2021. Bendia. Nụrụ ebe ahụ. Agwụgwụ. Anyị ga-ata agwụgwụ. Ịwa anụ 2020. Yes, you're good enough for living. Like I'm on this, I'm one in my. When I went to London, I met a pretty lady. You don't know your I see more money. I want to know your Call. Now 2021, I'm going to call. When you're back on me here. Don Chris. Nah, the good anong ababuna. Ime mbaburo this meeting. Anno 2021. Chai. The traditional wedding. Chai. Okay, Don Chris. Come on, choy adimena. 16th. Adam there live. Nah, Ayana. Binye, Ayana. Don Chris, o na-eme gba nkwụ ya. Ị ghọtago? Butuo mma, ị chọrọ ibupụ m isi. Nna agwa gị na Don Chris chọrọ ime wedding. Ị na-eweli mma enu. Abụmanụ lara ala ị chọrọ igbu. Ị nwekwa sense. Ị ga-agakwa? Ka ị ga-aga? Gbam. Ọ sị anyị bịaba. If I eri dị ife anyị anwụ dị enjoyment. In fact, ọsị ndị niile ya bịa ma na onye awụ aka na-represent Infinix, Tecno, Samsung, even Apple. Onye ma bụ representative ha na the whole of Mbaise nation. Ọsị that day na onye ọbụla bịa na ihe o eji enyecha anyị 7 ya bụcha phone. Chai phone m na ọ ga-enyezi m mbada phone. Mmejizi mbada phone wee na ka efe na ebe eche na anọ. Mmiri ego bụ fon na nke Don Chris gogokwanụ fon. Ọnya kpọm na fon na ọ na-eme ịgba nkwụ na nchetakwa ịbịa. Ọnya ka Don Chris. Yeah, I come. Ọ kesi ndị ebuzo ihe nyefa fon.